Eze-Ana nwendo Chukwu manara ekele Chinada ebighị Chijike niile nna n'ebe niile oge niile Chukwu ihe niile eme na-eme n'ike ya Chinenye ndụ ma na-echekwaba ndụ Chijike niile anyị na-aja aha gị mma n'ihi na obi anyị jupụtara n'ọṅụ chi ahụ ndị nna ya fere na mbụ chi ahụ na-efeta chi ọgbọ na-abịa n'ihu ga-efe chi ada agbanwe agbanwe nna ka dị nya ka ụtọ na-adịghị ebe ebighị ebi eze nwanyị obi anyị jupụtara n'ọṅụ n'ihi ime ka anyị mata eziokwu ọzọ bụ ụzọ ahụ ziri ezi nke nna ha ji wee fee gị ife wetara ife mma nna nara ekele ezi Chukwu site n'ọmụmụ anyị ịgọziri ụzọ anyị site n'afọ nna anyị ịgọziri anyị ndị mere ka amụọ anyị nke ọma karịa ịmụkwu anyị amụkwe ezi nna nara ekele ezi Chukwu bido na mgbe a mụrụ anyị ị na-emeriri anyị ọtụtụ afọ dị iche iche wee meriri anyị afọ 2023 ka ihe mgbe niile dị n'ime ya wee mee ka apụta n'afọ 2024 Chukwuma ị mere ka anyị dị ndụ wee rue n'ụbọchị taa bụ ụbọchị anyị kara akara ụbọchị anyị kwere gị na nkwa iji wee bịa na-echeta ndị nna nna anyị ha ndị nne nna anyị ha ndị alụrụ ọgụ Oh,
Chineke anyị dị mma. Ruo ebighị ebi. Anyị were ọṅụ dọọ na anyị gee ntị nụrụ nkwenye na isi ozizi ofufe nsọ Godian. N'ihi nke a apụghị igosi Chineke site n'ihe ọbụla esere ese nke a kpara nkọ nke atụmatụ. Nke atọ, Chukwu enweghị nne ma ọ bụ nna. O ji aka ya dịrị n'onwe ya. Ọ bụ naanị otu, o nweghị mbido ma ọ bụ njedebe. Nke anọ, isi ozi ofe nsọ Godianism bụ iwu nke akọ na uche, nke kọwara na onye ọbụla nọ n'ụwa ga-anatarịrị ụgwọ ọrụ maka echiche, okwu ọnụ ya ma ọ bụ omume ya niile. Nke ise, mmadụ ekwesịghị iwere mmadụ ibe ya mmadụ ekwesịghị inye mmadụ ibe ya otuto dịrị naanị Chineke. Mmadụ ekwesịghị iwere mmadụ ibe ya dịka Chukwu ma ọ bụ ife ihe ọbụla akpụrụ akpụ ma ọ bụ nke esere ese dịka Chukwu. Nke isii, a ga na-edobe ihe ọbụla gbasara ofe nsọ Godianism nsọ oge niile. Nke asaa, mmadụ na Chineke ga na-enwe mkpakọrịta oge niile site n'ife Chineke ụbọchị niile nke ndụ ya, ọbụnadị mgbe ọ nọ naanị ya maọbụ ya na ndị ọzọ nọ. Mmadụ ekwesịghị ichezi ihe Chineke kere n'otito mgbe ebighị ebi. Nke asatọ, mmadụ ga na-akpanarị otu ndị na-akpa izu ọjọọ nakwa ndị na-eme ihe ọjọọ. Ọ ga na-emeso mmadụ ibe ya dịka Chineke si emeso ya onwe ya. Mmadụ ga na-asọpụrụ nna ya na nne ya na ndị okenye niile ka ihe wee dịrị ya mma. Nke itoolu, mmadụ ga-eji obi dị ọcha na ịkwụba aka ọtọ jere ala nna ya ozi, ghara iri ngarị ma na-asọpụkwara iwu obodo ya niile. Nke iri, ndị ofe nsọ Chineke ga na-ezenarị ịkpa ọkwa mgbe niile. Naanị ndị nwere ndidi ma na-atụkwa egwu Chineke ga-eketa ma nyekwa uru dị n'ụwa. Iri na otu, mmadụ nwere mkpụrụ obi nke na-adịghị anwụ anwụ, nke na-abịa ụwa ugboro ugboro, ebe ọ na-agba mbọ ịwụchapụ onwe ya atụtụ njọ ya ọbụla. Ihe ọbụla mmadụ metara na ndụ ya, ọ ga-anatarịrị ụgwọ ọrụ ya na ndụ a ma ọ bụ mgbe ọ lọghachiri ụwa dịka iwu eke si dị. Anyị na-ahụ alaeze eluigwe na ọkụ ala mmụọ na ndụ nke ụwa nke a dịka ngọzi maka ezi ihe anyị mere na afụfụ maka ajọ ihe anyị mere nke na-esi n'aka Chineke, onye na-ekpe ikpe ziri ezi mgbe ebighị ebi. Toonu Chineke, toonu Chineke. Chineke anyị dị mma. Iri na abụọ ma bụrụkwa nke ikpeazụ, isi ije mmadụ n'ụwa a na-eche ụzọ ọ ga-esi tozuo oke wee nọnyere ndị bụ chi n'ala mmụọ, ebe ọ ga-anọ ọnọdụ izu oke nke ime mmụọ, udo na aṅụrị mgbe ebighị ebi. Ka Chukwu gọzie ndị niile na-emezu okwu ya site n'ugbu a ruo mgbe niile ebighị ebi. Okwukwe nke ndị na-efe otu chi, okwukwe n'otu onye kachasị elu, Chineke dị mkpa, onye kere Chineke ọma, onye jupụtara n'ike niile, onye nsọ n'izu oke niile, ekwere na ha niile onye kachasị niile, n'oge nke mmadụ niile.
niile na-enwere ọṅụ onye nke aka arụrụ mmadụ na-erekwa ndị ụgwọ anyị ịgbasa ụzọ niile ziri ezi na-ebu n'ụlọ ịhụnanya eziokwu site n'ịkwado niile ziri ezi ụzọ ọgbara mmadụ imeso mmadụ niile ekwere niile ziri ezi na ndị niile dị mma ekekọrọ ebi azụ ịzọpụta mmadụ niile anaghị ọbụ ma ọ bụ ndị ojii ma ọ bụ ndị ọcha ekwere na mmụọ nsọ na-edime bụ Chineke na nsọ niile na otu chi site na mgbakọ mgbakọ nke ezi ndị ndụ ezigbo ofufe site na ije n'ọrụ ndị mmadụ ebe isi n'aka omechigharịa onye ezi omume site na mgbagha na-enye mmadụ niile na ndụ ebighị ebi ya gazie iji wee kwagide okwukwe anyị ka anyị tupe abụ isi nke 11. Ihe omimi dị n'ofe nsọ, page 415, 451, verse 18 to 20. Si na ọ dịghị ọzụzụ ọbụla dịrị ekpere gahiere ụzọ. Chineke agaghị asa ekpere anyị ma ọ bụrụ na anyị dị anya n'ebe ọ nọ. Mgbe anyị na-eche na Chineke dị anya n'ebe anyị nọ, ọ gaghị aza ekpere anyị. N'ihi nke a ka Maazị Mbọnụ ji ike udo dịrị ya bụ onye bilitere ofufe nsọ Afrịka. Aha ọhụrụ ya bụ ụlọ nsọ omenala, ofufe nsọ otu chi. A zara ajụjụ ya n'akwụkwọ a na-akpọ Juju na ọsịsa nke izu. Sị, ma ọ bụghị na ndị Afrịka welatara Chukwu okike ụlọ site n'inye ya aha omenala ha, ofufe nsọ ha ga-abụ ihe efu. Ụmụ Izrel kpọrọ ya Chineke nke Izrel ma na-efe ya dịka Chineke, ma na-efe ya dịka omenala ha si dị. Ofufe nsọ ndị ọbịa a na-akpọ ofufe nsọ Jizọs ewetara anyị ziri anyị kpọkuo Chineke Izrel mgbe anyị na-ekpe ekpere. Ihe ọ pụtara bụ na anyị etufuwo ihe nketa anyị n'aka Chineke. Anyị abụ Afrịka Izrel. Ọ dịghị mgbe ụwa ka chọpụtara aha dị otu a, ma enweghị ike ịchọpụta ya n'ihi ọ dịghị ihe ọ pụtara. Ọ bụ na ọ bụghị ụmụ Izrel agbụrụ ndị Hibru, ndị gbara ọsọ ndụ gbarata n'elu Afrịka, biri nnụ arọ na oru arọ na 10. O kwesịrị ka anyị bụ ndị Afrịka gọnarị Chineke anyị, ga-agbazinara Izrel Chineke omenala ha? Ọ na-aza ekpere anyị n'ihi ọnọdụ pụrụ iche ha natara n'aka Chineke kere ụwa niile, onye ha kewasịrị wee kpọọ ya nke ha Chineke Izrel. Ma ọ bụghị na ndị Afrịka gbanwere obi ha kpọọ isi a nye Chineke nke nna anyị ha, Chineke nke Afrịka, ụzọ anyị ga na-agbachi n'oke ọchịchịrị ma jupụta n'oke egwu. Ọ bụrụ na anyị na-achọ ịnata ọzịza ekpere anyị ga-ewezụga onwe anyị n'ebe Chineke ndị mba ọzọ dị, buru mkpa anyị niile na arịrịọ anyị jekwuru Chineke nke Afrịka eruru iwu. Ya bụ Chineke ahụ kelere ụwa niile mmadụ. Toru Chineke. Chineke anyị dị mma. Ihe nkụpụta nke abụọ sikwa n'akwụkwọ nkọmịdị nsọ Igbo Eze-Ana si mbido n'osisi ofufe nsọ niile, page 634 to 635, verse 40 to 42. Onye Afrịka ọbụla gbanwere aha ụwa ya na-aza aha ndị ọbịa na-agọnarị Chineke na amamihe o nyere nna nna anyị ha. Ofufe nsọ ọbụla nke ihe o bu n'obi bụ ịgbanwe aha ndị Afrịka na-eme nke a maka ọganihu nke ahịa ya, ọ bụghị maka ọdịmma ndị Afrịka. Omume dị otu a bụ ụghara ahịa nke eji ofufe nsọ kpuchie. Ụwa niile na-achọ mgbanwe nke obi nke na-arụ ezi ọrụ maka ọdịmma nke mmadụ ibe ya, obi nke kpọrọ iwufu ọbara, agha,
anya ukwu na mmadụ imegbu ibe ya asị. Obi nke jupụtara n'ọmịiko na mmụọ Chineke. Otu egbugbere ọnụ mmadụ ga-ejupụta n'otuto nye onye kere ya. Bụọ abụ kpee ekpere ka udo bịa site n'irube isi n'iwu ndị amaala nke bụ iwu Chineke, na-abụghị udo sitere n'aka ike. Obi nke na-enyere ụmụnne nwoke na ụmụnne nwanyị nọ na mwute aka na-ebughị ụzọ chọọ uru ọ ga-erite site na ya. Ụdị mgbanwe dị otu a ka anyị chọrọ, ọ bụghị mgbanwe nke ahụ. Ka Chukwu gọzie ndị niile na-emezu okwu ya ugbu a na ruo mgbe niile ebighị ebi. Alamuche mawazura Alamuche mawazura Alamuche Ajidikeudo alamuche Ikero tutala alamuche mawazura Alamuche mawazura Ọtụtụ ihe mere ọ naghị ya na kiti Tụtụ ọgbọgbọ rụrụ ọ naghị ya na kiti Kpatara ezinụlọ ya udo n'ọganihu, nye ekwela di ya ezumike. Alamuche mawazura Alamuche Ajidikeudo alamuche Ikero tutala alamuche Nzedioranma alamuche Alamuche ọtụtụ ihe mere ọ naghị ya na kiti ọtụtụ ọrụ ọ naghị ya na kiti echala n'ihu ya Chukwu nwere ezinụlọ Chineke anyị na ọrụ Chineke eyi ka ọ bụ Chineke anyị.
Hello. Mmadụ nọ n'ime ebe a. Onye ilu ọma kpọrọ nọ n'ime ebe a. Aka anyị nwe obele tribute sign. Achọ ka akọ Chineke aka dala ụda. Ị ma na Chineke gị ma ọkada ka ọrụ ya aka dala ụda. Ọrụ Chineke aka dala ụda. Ọrụ Chineke. Tọọnụ Chineke anyị. Chineke anyị. Tọọnụ Chineke anyị. Chineke anyị. Chineke anyị dị mma. Ajidikeudo nke Godian religion na ndị niile bụ ndị gbara mbọ, ndị lụrụ ọrụ sie ike financially and otherwise iji wee fụ na anyị bụ n'oru ime mmụọ ma nwere onwe anyị. Tọọnụ Chineke. Guide not his sin. Ezichukwu, anyị wee na-asị na naanị ife gị n'ime mmụọ na eziokwu ka a ga-eji wee kwụ gị ụgwọ. Ọ dịghị ha ga-eji kwụ ụgwọ ihe ọma ị na-emere anyị n'ihi na ife niile n'efu. Ezenna, iji amara na ịhụnanya gị wee duru anyị wee bata n'ime afọ 2024. Ezenwa anyị, okwukwe anyị na olileanya anyị bụ na dịka ezi nna nke ebo na ihe ọma niile nke nso afọ a ga-abụ ihe nketa nke anyị. Mmadụ nsọ, duzie ma chezie n'ụzọ dị mma
ka anyị wee jee ozi ịhụnanya n'etiti ụmụ mmadụ igwe anyị kwasị na ife onye mere ka iji akwụ ya ụgwọ nyere ịdị ike anyị aka gbaa anyị ume n'akụkụ niile nke ndụ anyị ka anyị wee rụọ ọrụ dị mma nke ga-ebute ezi ọganihu, mmụọ ịhụnanya, udo na ezi ọṅụ n'ime ndụ anyị. Ezinna, ị mere ka anyị fee ife anyanwụ nke ụbọchị taa anya, ọ bụrụ n'ike anyị bụ ụbọchị ahụ anyị kwere gị na nkwa iji wee bịa icheta ndị nna anyị ha bụ ndị nzọpụta ahụ i nyere anyị n'ụzọ dị iche iche, ọkachasị nnukwu nwa gị nwoke, the top barrier of Godian religion, Nzedioranma nke afọ, Ajidikeudo nke Godian religion. Chukwuọma, anyị na-arịọ nye mkpụrụ obi ya ezi ọnọdụ nke kwesịrị ya n'ala nke adịghị ahụ anya, ma ọ bụrụ na otu okenye dị nsọ. Nna, n'uche nsọ gị, ọ bụrụ na ọ ga-abịa ụwa ọzọ, nye ya arụ ka mma karịa nke mbụ na mmụọ dị elu karịa nke mbụ, nke ọ ga-eji wee bidokwa ọrụ nke ọrụ ala nna ya na ụmụ mmadụ. Eze nwe anyị na-emetụrụ nnukwu nna anyị a wee na-ejekwuru ndị nzọpụta dị iche iche bụ ndị dewere ozi a, ozi nwere onwe, ozi ịpụ n'olu nke anụ arụ na olu nke ime mmụọ. Anyị wee na-akpọku mmụọ ndị dị otu a dịka Maazị Mbọrọ Okike, Maazị Anyanwụ Iwunna, Prince Jasike M. Okafọ, Prince S.U. Anyanwụ, Prince K.O.K. Onion, Prince B.A. Oji, Prince E.E. Egbe, Prince U.D. Ehuchie, Prince Abai, Prince Kalọ, ka mkpụrụ obi ụmụnna anyị a zuru ike n'ime Onyenwe anyị, ka Chineke nọnyere ha n'ebe a na-ezu ike. Priest beela ọnwụ ọnụ egbo, K.O. Mbadiwe, Dr. Aka Nebia, Priest D.O. Akaoma, Priest L.O. Kano, Priest B.O. Arocha, Priest Okenwa Ichie, Priest Eze-Ugonna Eze-Ana, Priest Emeka Ilo, Priest Nkem O Ọbara, Priest Okeke Adiotu, ka Chineke anyị nọnyere mkpụrụ obi ha n'ebe ha na-ezu ike, ka Chineke agọzie mkpụrụ obi ụmụnne anyị ndị a site ugbu a wee ruo mgbe niile ebighị ebi. Anyị na-akpọku ndị nzọpụta, ndị lọgụ nwere onwe, mmadụ ka Maazị Nnamdi Azikiwe, Nwafọ Orizu, Herbert Macaulay, Lumumba, Jomo Kenyatta, Kwame Nkrumah na S.P. Iloke, Superintendent Priest Ọnụọla, na Dr. Ikedife Dozie Ikedife, na ọtụtụ ndị ọzọ dị iche iche. Anyị na-ayụrụ ndị nna anyị onye akpọrọ ya kpọrọ ibe ya. Anyị na-ayụrụ ka unu na-ezu ike n'ụwa ka ada ahụ anya, ma were ike ahụ ji ruru Chineke ọrụ ụkwasị ya na mmụọ anyị, ka wee ije ozi a unu jefọrọ. A na-akpọkọ ụnọ unu kwubiela ahụ ya na ọha mmụọ ka ọ pụta ife na ọha mmadụ, maka nwanne ya nọ n'okwu n'okwu a na-edi ya ibe a na-ama ya. A na-arịọ ụnọ unu nyere anyị aka n'ife dara n'ala be anyị, inye anyị mmụọ ịrụsi ọrụ ike iji mee ka akụkọ ifo niile na nduhie niile nke bara n'ime obi ụmụnne anyị bụ nke ji dufie akpa uche ha ka ọ pụọ n'ime ha, ka ha nweta ezi nghọta na ezi amamihe ichere ma nke egwu Chineke ma fee gị
n'ime mmụọ na eziokwu n'ụzọ doro ofe anya dịka nna ifa si wee fee gị iwee gọzie fa. Chukwuọma nyere ịdị ike anyị aka kwagide ofufe nsọ otu chi bụ Godian religion n'ebe dị n'ụwa n'ụwa gburugburu, n'ihi na ofufe nsọ bụ naanị ya bụ ofufe nsọ nke ga-eweta udo n'etiti ụmụ mmadụ. Ofufe nsọ nke na-ezi ezi ụzọ ahụ nke esi efe gị n'ụzọ ziri ezi. Nna m ego ofufe nsọ a dịka oriọna nke a nwere n'elu ugwu nke ụwa niile ga-eji wee fụ ụzọ ma laghachi azụ kpọọ gị n'aha nke i nyere ha dịka asụ nke ndị si wee dị, dịka ịkịta nke ndị si wee dị. Nna, ka ọchịchị mkpagbu niile a na ọchịchị mmegbu niile a nke ejiri ofufe nsọ wee goo obi ọtụtụ ndị mmadụ agbụ, nna mee ka ọ pụọ n'ime obi anyị ka ndị nwere onwe anyị. Dịka anyị na-eme mmemme a n'ụbọchị taa, ka mgbe anyị ga-emecha mmemme a ka ọ bụrụ ife mwunye elu nye Godian religion, bido na Aba headquarter being the point of contact wee ruo ebe niile ofufe nsọ otu chi dịkwa gburugburu. Ka anyị si n'ike na-aba n'ike, ka anyị si na amamife na-aba na amamife. Chineke mmadụ nsọ emere ka ife anyị ga-ejere ọrụ akọ na arụ anyị, ife kacha anyị mkpaba amamife, ezi nghọta na ezi akọ na uche, obi isi ike na okwe zuru oke nke a ga-eji wee jee ozi a. Chukwuọma were ife a na-agba ego nke na-eje ozi wee chọọ anyị mma, maka na obiri mmiri adịghị ọrụ mmiri asa ilu. Chukwuọma na-ala ala nna anyị, gọzie anyị n'ala a. Ekwere ka onye ọbụla nke nọ n'ofufe nsọ otu chi bụ ihe na-arịa arịa a ga-abụ ndị na-enye enye. Nye anyị ihe a ga-eji wee rụọ ọrụ a. Meghepụ ụzọ anyị na Nkwọ, meghee ya na Eke, meghee ya n'Orie, meghee ya n'Afọ. Ezo ịma anyị mbịarụbịara nke ụmụ anyị. Ihe si na chi nke anyị efowo, ebe ọ bụ na chi anyị efowo nna dị nsọ, ịmụnyewela anyị oriọna ka a ga-eji wee fụ ụzọ wee mee ka mba niile nke ụwa pụọ n'ori ime mmụọ. Nye anyị ife a ga-ejere ọrụ a ma melite obi ụmụ anyị bụ ndị na-eso anyị n'azụ ka fa wee nwee ike ọrụ karịa ka anyị na-arụ n'ụbọchị taa. Nna, nye ụmụnne anyị bụ ndị chọrọ ije ozi nke ala nna fa ezi nghọta na ezi agbamume. Wepụ oke ọchịchọ n'ime anyị, wepụ ebe bụ ibe ya agbatuo ya, wepụ adị egbu egbu onye ịtọ ife, kekọta ya n'ụtụtụ otu ugwu anyị za gịrụ na-apụ ike n'otu ntabi anya. Ekwere ka akpọmasị iru otu ikpe okebata n'ime anyị ma were ezi udo na ịhụnanya wee chọọ anyị mma nke ị ga-eji wee were ọganihu zuru oke wee gbuo ya ogbu eze. Nna m ife ndị niile na-emesị anyị ga-eji ọṅụ na-efe afa nsọ gị ma na-eri ihe ọma gị nyere na na nsọrọ ala nna anyị baa n'Afrịka. Chukwuọma anyị na-ekwubi okwu a n'ike na amara na aha gị dị nsọ bụ ose bụrụ ụwa ugbu a na mgbe niile ebighị ebi. Nchịkọta nke okwukwe ekwere na Chineke, ekwere na ihe siri ike, Chineke na-apụghị isi n'ụzọ ga-esi ugbo ya n'ihi na ọ maghị ihe obi m siri ike na Chineke nwere ya ga-ezi. Our God is good. If your God is good truly, touch your neighbor and tell your neighbor, my neighbor, I love you. Page number 62. Igbo nwanyị nke ime mmụọ ka anyị na-achọ Igbo nwanyị nke a bụ ihe dị anyị mkpa. Mmadụ niile ma nwoke ma nwanyị ndị rụwara ahụ ka nwee ike nọrọ ebe a taa. Ihe anyị na-eme taa ọ bụghị obere ihe. Ọ na-awụ n'omenala Igbo ahụ ebe nwaanyị mụrụ nwa ị ga-tere pawụda akwụrụ na-eme ihe ahụ ibinye aka na ihe ọma. Anyị bịara ime ncheta somebody wepụtara time ya were mee gosi na ihe ọ na-akpa abụghị nke onwe ya kama ọ na-akpa nke ga-ezute mmadụ niile. Ọ gaghị akwụkwọ mana ọ maka na ndị ọcha ji aghọ bịakwute anyị ya gbalata hụ na a na-propagate omenala anyị wụ ihe jikọtara mụ na ga ebe a taa. Mgbe onye isi anyị na-ekwu okwu
o nwere aha ndị nchere ka m nọ from him mana adịgo skip rie mmadụ dịka Obieze, mmadụ dịka Nzedioranma, mmadụ dịka so many of these people ndị ya na ha na-akwa aka ọrụ ọnụ mana eme election chairman apa na-eme secretary nwee treasurer nwee financial secretary ihe ndị a na-eme executive adị formidable mgbe onye apụtara tinye 1 naira ndị ọzọ ndị a na-akpa aha na Eze-Ana they will put their own. We appreciate them, we are praying for them wherever ha nọ na ihe ọma ha mere cannot be forgotten. Ya ga-echefu in a hurry. So ebe ọbụla ha ga-enwe ezumike and Chukwunna ga-eme ka ha dachi akwa ụwa na n'ụzọ dị ike, n'ụzọ pụrụ iche. Ihe ndị a ka anyị na-ekwu ma na-enwe olileanya na Chineke nna ga-emezuru anyị site ugbu a ruo mgbe ebighị ebi. Yes, I'm here today. I'm happy. I want to make a history. I want to create a record. I don't know akpa ha ndị lụrụ ọgụ nwere onwe, a na-akpa ha ndị mere ka ụlọ ụka ekwudo ka a na-ekwu ya. Akpọgidere aha akpọgide aha mgbe a na-akpọ ndị lụrụ ọgụ nwere onwe akpọ ha aha nna m, akpọgide ndị mere ka Godian Legion Fudo akpọkwa ha aha nna m. Ọ dị m mwute ụkọchukwu enwebe ha nna m na-emete ha chọrọ imezie ka aha m banyebe so ihe nna na-ekpe ekpere bụ ka nwa ya mee gịnị karịa. O nwere one thing m chọrọ imetụ aka. Ọtụtụ n'ime anyị n'ebe a bịara ka ha maragodo ihe a na-eme, ka anụ ihe a na-ekwu, a na-akọwa. Anyị enwechaghị taịm ịkọwara gị ọdịdị onye anyị ji maka ya nọrọ ebe a ma ọ bụ ndị ọzọ ha na ya kwụ wee rụọ ọrụ maka ọrụ ha elonu. O nwere ndị ha na ya soro kama na ihe mere onye a ji wee bụ iche wụ o megidere na ndụ nọrọkwa n'ili na-emekwa gịnị na-eme. So o kwere na o nwe ihe a na-akpọ okwere kwesị ike, o kwere na ndụ kwe na ọnwụ. Since o ji wee nwụọ so over 10 years now, more than that. Afọ ọbụla o dere wil gwa ụmụ ya sị achọ ya ahụghị ya lee ihe a ya dewere ebe a chinu na ya were na-eme gịnị na-akwado Godian religion. Mụ na gị na ebe a mgbe ụfọdụ na-ara ya ahụ ime na ndụ mgbe eruru n'ọnwụ ka anyị ga-eme. So onye ahụ bụ somebody pụrụ iche and I suppose ịkụpụrụ Chineke aka maka ihe. Onye a ịma asị na ahụ nwanne ya na-eme ọka sisikpa ya aka na n'isi mma akwa. Yes, agụ ọ ga-ama atụrụ? No. Ọ ndị mmadụ ji aka ha na-eme onwe ha arịsị apịrị apị. I'm happy. I left my home this morning. I'm in Imo State. I'm here because I'm happy to tap into his legacy. And I know but not about to they got a full be na got one full even though no way Godian or not from me because I wasn't there. Even if I didn't know what herself might not even like why we are here today. How the possible? Manono Bola Neto, Ihomaka, Ihoman and Megani, I'm happy. Godian religion is moving forward with great force. Like a Tramebu Mwanya in a meeting. Maju and Yebemusia, they are Halotana Dika, how woman was in the Halotana GWA meeting. So, you who Hadeka Gaga Bunga Hosa. Imo no man alone and God, and Maga Mekering if they see a car. On a neighbor, now one on a Lagos on America, and I know me. I need people like that.
We want you to get close to people who will teach you the best. Nzedioranma for years now. Only one idea. I don't know how many of you here, but I am every year. Nahane nye Godian religion 1 million naira. True or false? Hane nye 1 million naira ija wrong here. Since into Godian religion, if my contribution to Godian religion might not get up to 1 million naira in 1 year. Because Godian did to Amalai Kaikopara half also. Only Maga Hame 1 day TADK. Magaranya Homer, Ochele Duty, Abali, Tene here, Akameru here. So, Yama, all DK. Ade kuka ole hamere oguna atum that ndi anabale pa mana ma like ko nyo bala proto biko please ona oge ko gi me proto ai na ekwu na ha na-enye anyị 1 million naira every year nwebụ onye challenge dị ha n'ime anyị ha mezuo ihe 3 million naira. Okay, biko were oche gị anyị akwanyere na hụ gịnị ọwụ na somebody can do this. Onye ọbụla nwere onyinye Chineke nyere ya. Enwe onye o nyere onyinye ikwu okwu, o nwere onye o nyere onyinye ike ọkpụkpọ aka, enwe onye o nyere onyinye ime ihe dị iche iche. Ị jụọla Chineke onye nke o nyere gị? Ọ bụrụ na ị ma ole ka iji ewe na-help humanity. Some of us here, anyị na-eme ihe dị iche iche all through the help of individuals. Where do you belong? O nwere mgbe nke jọrọ njọ ndị a na-abịa na-akọ ihe ha ahụhụ, ndị mgbasa, ndị na-aka otu, ndị na-achị ụzọ a ga-eji kwadaga ihe dị oke elu, ndị ọ na-awasị ha ka anyị gaa na forward ha na-eche ụzọ ha ga-eji dọtuo gị. Ọ na belong gụrụ ndị a wepụ aka. And ama m na ihe niile bịara ebe a taa bụ ndị ọganihu na-adị mma. That is why you are here. I'm happy, very very happy, and I'm now your Chukwu okike na ụkwụ anyị na-ejiri bịa dị mma ka anyị ga-eji ala ga-aka mma. Anyị ga-enweta ngọzi, anyị ga-abụ ọgaranya karịa nwa amadi a na-ekwu okwu ya, mana anyị ga eme karịa ka ọ na-eme maka ọ ga-ekpere ya. Mgbe ọ batara Godian religion, Nnamdi Azikiwe wee member. Nnamdi Azikiwe was once a president. Akpọrọ ha ihe a na-ekwu. Akpọrọ m ndị mụrụ ọnụ n'oche egwu na-atụ m ikpo the high chief priest. Mana ya asị mba ka ọ bịa dịkwa aka na ihe ọma. Ya eji aka ya pụta. Agba ihe ọma na-adị mma. I'm very very happy he presents him because since after the death of Ajidikeudo n'ụtụtụ anọtụbeghị m ụdị ihe a or ka m kwuo since my tenure as the president anọtụbeghị m mmadụ. Enwere one woman na ị na-aga n'obi ọka etiti do ka Chineke mee ka onwe ezumike ebe ọ nọ. She tried. Now we are the second person. Ọ na-aka na-aba but the first Godian religion ga-abata na mba anọ ya ma zụọ ala gbuo ya. Ama adị m happy na mbọchị a ga-emepe na anyị niile ga-abịa n'Igbo otu ahụ maka onye ahụ okwu ome ihe ukwu ọ dị na-abịa echi ahụ onye rikwule nne abịa. I can assure you na ihe nke ị ga-eburu n'afọ ị ga-etikwe nke ị ga-eji na lailon eme gịnị ala. Yes, ana m ekele Chineke. Thank you.
agazie ọgwụgwa ndị dị iche iche na-enyekwa aka ka nye onye isi anyị onye aka kpọpụtagbo ndị ọzọ mana fa nwere ike fa mapụta ebe a maka ncheta akacha. Biko o nwere so me ajụwa ndị ụkọchị kedu gbanụ onye na-emotivate unu ji were na power like this ịma na ụkọ yesterday by this time last year na-akpọ ha pro station akwa na ha awala full station ha na-eme ha nye m and onye ahụ wụ onye na-asịkọ ibi na ọ nọ ebe ahụ gwa m today na moto ha ga-eji aga ma nri ha ga-eri bịa ndị ụkọ eso m jọta nri ahụ ọ na-erikwele weta aka ya ọ sị m na ihe mere ewu na ya ga-ete ekike a and ha sị m na onye a na-eshow all the expenses ha na-eme ebe a onye nwa nwe ebe ahụ a na-akọ ụka aha ya wụ Nze Nwakunye Ejezie ọ nọ ebe a biko bịa nna anyị bịa come up. DOT chairman, also but I didn't have him on the teacher. Ogbefi Ugochi Chukutubel. On ever, is that right? You could be bless you know bless again. Onye asịrị na nwa ya ma ihe o nwere ihe ọzọ chọga ha n'ụwa ọnwụ bịa ya sị I'm ready to go ma onye nwụrụ ndị ahụ anyị na-ekwu okwu ya ọnwụ na-abịa n'ebe akwa ndị si agịnị ka ọ na-ebere na ọnwụnwa bịa ya enwee ndụ ma ọ ma ihe ọ na-ebere biko ana m ekele Chineke for this kind of people and many more of them ndị ka ị ga-apụta apụta ndị ka ị na-eme na ya echete ka anyị na-ekpere ha ekpere ka anyị na-etinye ahụ ọnụ n'ụzọ ọbụla isi na-enye aka but esokwele ndị ọjọọ ije marakwa na mmadụ ọjọọ nwụọ ya ahụ agbara ọjọọ mana ị were ezigbo mmadụ ịnwụ ị ga-ahụ ezigbo agbara otu anyị na-ekpe ekpere anyị na-akpọlite aha certain people ihe anyị ji na-akpọlite ha ewu na ha wụ ezigbo mmadụ na mmadụ dị ha rugwe na mmụọ were ezigbo mmadụ iji aha mee ekpere ya na awọ ana m asị bite aka n'ala ya ọgwa Chineke si ka iwurugbo onye a ga-eselebreti n'ụwa selebreti agị na mmụọ yes adị m happy mgbe a kpọpụtara ha ụmụ ma ndị nọ n'azụ ha kwụrụ ọtọ na-ele ama akpụ unu anyị na ọnụ ga na-emekọ Godian religion will recognize you people because onye mere ihe ọma dị mma ka ekwupụta ya ndị be anyị si gaghị eri omume mmadụ ihe ekele anyị ga-ekwupụta unu agbalịala unu ga-agara emekwu Chineke na ga-agba ọnụ ma unu ga-eme mmụọ ana m agbazikwe mụ na nna ese n'okwu so n'aka ahụ o nwekwuru ụmụnne anyị ndị ọzọ ma ga-eji zọ ịkwa aha ha dịka mmadụ dịka ije nwa aka ọ na-enye anyị ego
every year iji wee na-run council. Ọ na-enye ụmụ school ịkwado school anyị. School anyị ebido no, we are not paying them right. Ego ole anyị na-enye ha is not enough to motivate them. Nyere na ya aka na school. Now, one night nwoke ahụ ọmụmụ nwere ka o si eme ọ nọ ebe a bụ ije nwata ọ nọ ebe a o kelee unu. I didn't ask for money mana ọ sị na ime recognize the much ha megoro ya na-ekele anyị with 100,000. So oyi nwaanyị nọkwa ebe a bụ eze nwaanyị Chinwe Okolie nyekwa Godian region 50,000 naira kọrọ na ya. Na Godian religion. Yes. Yes, obi dị m ụtọ ịbata na Godian religion. Ọ bụrụ ihe nchọrọ ikwu maka ya bụ na Godian religion amara ya years back through my sister. The first place in Jegolo, Godian religion mgbe ahụ bụ n'Ozugbo station. After ka m jesiri ya, mana mgbe ahụ ebe eziri m Abuja. So mesịa wee jee na Google n'ịntanetị wee Google Godian religion Abuja. We want address. Oh, Chake, come on the phone because we direct him how to locate Godian religion. Najabi opposite embassy, one embassy. Embassy in the Ukraine. Yeah, Ukraine embassy. So, and the local Abuja for years now here. Can you see na no matter to na matters na ani weba. So when I since that time. I don't go down to the and my mom will do and the number to the Godian religion because I have to Godian and my one mother. Although all day when you see a well, we have no Godian religion. I can tell you. I'm a little witness. Whatever I will say I achieved today in life. Credit goes to Godian Religion Foundation. So, and actually, I want to be a mother. Actually, the whole National Council. God is there. We got a bona. Na Eze-Ana TV. Eze-Ana TV. All satellite television. So, abona ye weekend is there. The online chief high priest when you consistently program. I record the child who's your Godian religion. I see na television channel live. So go on aware now. I confront them mother I can tell you when I'm down on Godian religion. And I'm on social media era now, them man on Abasa. So they can see you more than Godian religion on actually make program. Our television is free, record here, and I am a day governor. God does not know that. Let the boom, me with 100,000 naira. Yeah, I'm going to send them back and number, me we give me the transfer today. Thank you. Maka na ụbọchị anyị na-aga ụkọ ama ụkọ bọtụ ebe ọ bụla ị pụtara kwụsị nata ha hụ na iwenye Godian religion ha tọrọ gị aka na gị na-aga abịa na Godian religion nke ndị bụrụ afa bụ na akwụ ihe na 2001 ebe a ka m siri kara emechaa ụmụnne zuru ihe adịmma ebe anyị ebute ebe anyị o nwere nke anyị nọbụ ọ dịkwatara ha anyị mma enwesị oge ka anyị bịazie nke dị anyị nso so ndị bịara bịa pụtara ebe ahụ eji m na onye ha dị mma mụ nyere ha ụlọ ebe ha bi mana ọ bụkwa na ebe ahụ elekọta anyị site n'ike nke chiamanụ anyị onye ha ete aka anyị enwee ebe biri
m ekele ụlọ ofuma ana m abịakwa ebe a ihe a na-eme wee tọọ m ụtọ nke kụzie ka akpọpụta m n'ihu ọha ama ka o si ete na obi dị nke ọka ewu mana ihe na-agwa ụlọ bụ na ọ bụ petro ikere anaghị enwe ego ajụjọ ka ikere na mana ka o si tagide eji m 50,000 afọ Hallelujah.